Hello, my name is Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is ndokwasi. Ndokwasi means table. Learn how to say it by repeating after me. Ndokwasi. Ndokwasị. Ndokwasị. You won't know how to say it unless you practice. Now we're going to look at some examples of sentences using ndokwasị. E ji ogologo ndokwasị a eme nzukọ. E ji ogologo ndokwasị a eme nzukọ. E ji ogologo ndokwasị a eme nzukọ. Nke a bụ ndokwasị e ji eri nri. Nke a bụ ndokwasị e ji eri nri. Nke a bụ ndokwasị e ji eri nri. Akwụkwọ ya dị n'elu ndokwasị. Akwụkwọ ya dị n'elu ndokwasị. Akwụkwọ ya dị n'elu ndokwasị. E ji akwa kpuchie ndokwasị ndị a. E ji akwa kpuchie ndokwasị ndị a. E ji akwa kpuchie ndokwasị ndị a. Ndokwasị a dị okirikiri. Ndokwasị a dị okirikiri. Ndokwasị a dị okirikiri. Ndokwasị. Ndokwasị. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.